how you team ni ma come I expire before her bunemu. My brother too I can know that place 1 week. After 1 week, her boss that place. Man, I have the other place I know. So come meche as na happen go. I did to Tana. 1 week can no be the boss no obodo Igbo. That day ka na akọwa na mmadụ na-abụ si n'enu mmadụ na ofu onye n'ime ha nwụrụ ozugbo nke ọzọ ụkwụ ya na-abụ gbajiri agbaji ka ndị abịa anyị wee bịa gaa another place ebe a ka m nọzi from there anyị si ebe a ga otu a ka m nọ na-agbagharị n'obodo Igbo na-agbagharị guy 1 naira enwetabeghị m kedu ka ihe esi gwa ndị ego because ama m ka si wee pụta keka mesi gwa ha na m need ka m nweta akwụkwọ mo anything from onye n'obodo ịbanye ga ebe nwa asị na ịbanye inwe hi my brother man I thank God for life because emegidere ihe a chezie bizie ịmana hi my brother ihe mmeo the guy m pick him that place mbụ mgbe a abịa boss ọba anya the guy akpọzie m bịazie na nke ha bịaba nọrụ this guy anwụgo my guy many nke ahụ na-akpọ na phone na-ekwele obu call m the guy anwụgokwu guys are gonna street very well. I just thank God for life. I just who no go people na-ege ihe na-ekwu aya aghọta onwe ndị ya na-ege ihe na-ekwu aya aghọta ha chee nọ ihe na-akọba akụkọ ha mara na ihe na-enye ha bụ life story ha mara na ị na-agwa ha ka ọ si dị komkom. My brother mgbe nnọzi 1 year ka m bido chọpụtazie na ụmụ nwaanyị ọ bụ na inwe uche nweta nwa ezigbo nwaanyị na o nwere ike ime gị ịnọrọ ọfụma ma na kene n'inwe even though Indonesia the tough to the extent ihe nwa akwụkwọ ekebi obulu gị with akwụkwọ gị ahụ Indonesia unogo jụọ onye ọbụla na Indonesia nka ya bịa na the point nchọ ka ngwa gị nchọ ka ihe pụọ Indonesia ya nwa akwụkwọ sọsọ ihe ndị Indonesia na-respect bụ marriage caterers ha na-respect ye very well because ha na-respect nwaanyị ha nwe ije ka ha na nwaanyị ha bịaba gbagharịba ha da like it ya ọkwe na nghọta because ha jidere ene dị nwoke ama na dị ọ bụrụ anyị nwe marriage cater ma ijide business caterers cheta na ndị be anyị ahụ ji business caterers enwere business ha na-eme o nwere ihe ha ji another person company wee mee ya so mgbe ebidozi jụba ga ndị enwelu ego n'ihe deposit na that company before nwee that paper so nwere ike ọ bụ na esendịrị gị 3 million jiri mee paper nwere gị deposit so mgbe ha jidezi gị bido ịjụ gị question o nwere ike mara afa company mere gị afa that company ihe ma bụ na iji caterers ke company bụ ke nka guy ndị ụdị ihe ha ya eti gị one ha na-adị ha ma ndị be anyị ha mara ndị be anyị siri ike ma one ha na-adị ha bụ ijide gị ha na-adị 10 from 10 up ime kata wee mee pịam guy ndị a tie gị ya eti gị and ha na-eti gị ihe the worst one bụ na ha ya na-agwa gị if I kill you nothing will happen. If I kill you, nothing will happen. If I buy you, yes, if I buy you, sorry for saying it, no, for if I buy you, F1, comment if I buy you, F1. So if I buy you, nothing will happen. So I work like that. You know when you go they lose, go do hope. My brother, come work in the pie go no boda. Anamalo. Indonesia is one of the worst countries. Yeah, make it the same matter of Biabao. I'm just the honest. Mo want to go Buddha 5 years. Yeah, 6 years. Kita. Obo na agwalo geziokwu. Yeah, agwa geziokwu. Onye ọbụla na-asị gị bịabo kedu ihe ya abịa n'obodo ime. So si yere me n'obodo abịa ịtụ ọrụ na. By grace of God can you so see the we si n'ịtụ ọrụ apụọ na. For the sake na mu ga school, I studied electronics and computer engineering. Or what? I'm computer, me go do design and everything. Ne build so come better zi. Therefore na nya the other side will knowledge bia because I read a lot. So njilo those things bia from there. Mbia mwete zi can say a lot from internet na all in the model. You know that I'm under European Central Bank now. Ma na work. Eto can say mwete my own. Okay na wata. Mano yesege iya kita na gwagi na. I have checked so many people. Everybody will feel out because the other one had that gazi. Ndị nozia ede ekwezi ebubete ndị mmadụ n'ime. Sọsọ ndị na-emezi ya wewe na bụzi ndị nọ n'ime.
bihe na-ekwezi emi ọkwe na nghọta ebe a ka a na-eji enweta ma ọ bụrụ onye nọ outside ọ dị afụ ndị nọ n'ime ebe ndị nọ n'ime n'obodo a nka ya bịa na nka na-apụta na nka ndị nọ n'ime n'Indonesia bụ ihe na-azụzita awa ndị na outside niile bụ ihe ha na-atụgba akwụkwọ enwere ọrụ n'obodo a ndị obodo a na onwe ha na-achọ ọrụ ha enwere ndị obodo agụchala akwụkwọ agụcha na-enwere ọlada agụfọ ọnụ obodo na-ekwe enye onye bụ foreign ọrụ amarọ m ihe kpata na everyday a na-asị na ndị mmadụ ka na-abịa obodo a amarọ m ihe na-eme ndị be anyị ha na-abịa for what kedu ihe ha na-abịa ha bịakwa ha gbagharịba ha bịakwa ha ebido kwetụgharịba ha oke na watch ka ebidoziri tin na guy ịchọ ka ị nata mma m na mpa m nwụ ka abịa m obodo m 2 weeks mpa m nwụọ mma m hopuru nwanne nwaanyị ha nchara niile na nwanne ha n'obodo oyibo ịmanụ bill a na-abịa na onwezie ka nzi wee send $1 $2 na any place ka nke bụ bill abịazie echi na nwanne echi so ịchọzie ka ịbata na ifuzi the pressures everybody hope on you kedu ike gị na onwe gị ha onye ọzọ na-eche eche ka ọ bịa ị na-agwa onye a na ọ dịrọ onye a na-asị gị na ọ dị na ọkwa ịnọ dị ya nwa ọ da m ihe na-agabiga my brother na watchzi by grace of God ihe niile meche hazie otu ọ hazie now mbụ na the more you stay the more you know how to succeed mana ọbụlọzie gị eji now because so many people n'obodo oyibo na ndị mmadụ nọ Nigeria kịta ihe a na-esi bụ na ịnọ mma that place amarọ na ego ị na-eyuzu that place bụ ego ya sustain gị for that place ịnọ. If you're talking about coming back, building house, doing all those things, o nwere ike ịfụ ndị golu moto kpuchie ya chere ha ka eji ego ọzọ onwe ozikwa $1 ha ji o ọsọsọ moto ha go kpuchie ka ire afụ na ha na-eme and I hate fake life. Onwe nke ndị lụrụ ụlọ ichere ha ka eji ego ụlọ ahụ niile ọlụ ọ natali onye enwe ego ya ejiri nri ihe na-agwa gị pure guy who no go no. I'm very I appreciate what you are doing. For you to have the knowledge. It is like some people not here no eziokwu. Ha na-eche no just na akọ money no for kiwe nweta ego. It's not money. You are doing them in a onwe people uche na nna aka akụkọ. Onwe ndị ka water like that now. Ne feel like this guy amal o when they ka water like that na amalu ihe bu street ana ị na-akọ this na ha na feel na asị ọkụ water ha ji asị no some people ka je tinye isi more and more. If people listen to you and after listening to you and ya ka na-etinye isi ọ dịghị ka onye ha wọtara ihe anyị na-ekwu ọ dị ka onye ha onwele ụzọ adị ya onye ha gari withdraw try another way to make it. Who no go. But all of them want to know. That's why ndị onye me Chinefu tu Chinefu kita aka ebubete. As I'm talking to you now when they no airport na eme call kita ka mmadụ kpọọ m yesterday si m na onwere onye bịa na ka m ọbịa ka m na ya biri na sampa na obute nri obu ihe ya esi na egusi akwọla akwa na nka nsi asampa okwe m nsi na ma chọrọ sampa nya don't worry na ma chọrọ sampa my brother kọwala ndị mmadụ ihe usampa ihe ị na-asụ street language kọwala ndị mmadụ ka ha malụ sampa bụ onye bata street na amala anything a na-arụ onye jos si n'enu da si Nigeria o nwere ka ọ si village elana nye ego meri akwụkwọ onwere ihe ọma bụ na ihe ndị BS na ọkọ je bute ego obodo oyibo because ọda n'airport kpam ọmaliru aka nri ọmala aka ekpe na-adọbụ tapụnụ biko nụ ka onye bụ sampa. My brother ngwa ka m gwazie gị now ka m butazie na koko nke nchọ ka ndị mmadụ ndị nọ na this your life kịta ka ha mmalụ ka ha esi help n'ihe a. Thank God for life na Chineke by first of all bụ na o nwere kesa succeed na street. Ịchọ ka succeed na street achọrọ m inye advice ada m ọbụla onwekwe ndị chọrọ nkara abata again ma onwe ndị ka anọkwa nchọ ka ha mfogolu ịnọlụ Asia country o nwere ihe Asia na-erizini simplicity okwe na nghọta
ịbịacha kọntrị kpopuo ntị inweta ofu mgbadakwụ ụgwọ ije gote one gold kpopuo ntị gị na-abụ tinyesie earring na ya jegolu gold na-adị ọnụ a na-ebe jegolu gold tinye n'onu obodo edeyi gold ha da onwere onye ha bififu ndị kpopu ntị ndị na-eti egwu ihe afụrụ anaghị ha makigo gị imere na ịkpara a n'isi ha fụrụ anaghị na ịma amakigo gị ise tatun mbusejuo tatun na-arụ gị ha fụrụ anaghị ha ama ekwe m ihe akịta na-agụrụ gị na bụ ihe obodo ji amaki mmadụ n'obodo a ogoro na ị na-atụ ọrụ na ị na-anọ ụlọ onwe gị ha bido na-afụ gị ị na-eshow off emekata yiri traza gbakara agbaka ọkwe na nghọta yiri ụmụ ihe gaị a kpụọ sagin obodo ada akpụ sagin another one na-ekilu ndị be anyịzi apart from nke a bụ nwaanyị ha pụtago ka a esila nwaanyị onye ọcha ha pụta nke ha pịalụ ịchọ drọp onye obulu ọzọ nwanne ịchọ drọp o nwere ndị ụmụ nwaanyị obodo ọ bụ ihe ha bụbu imi ka ha na-esu ha bịa be gị today ha bịa echi ha see pikchọ be gị alụ anyị onye imi si ya na onye black bi ebe a ha bịa bulu gị o nwere ndị ọ bụ abụ ọlụ ha so those things na-eti ndị be anyị eji meeting on 21st ka m pụtazie apụtago m na that one now the ambassador bịa the meeting the NCII